Reverend Chaluoku na ijechara China bata igosila anyị ebe a na-akast na-agbanye igosila anyị ebe a na-epirishi na steeti China, igosila anyị ebe a na-akọ ekelieke emelieme esendili esende ihe ndị nna nna mete ihe a niile igosila anyị ihe a niile ka ịba China. Mana obere oge kịta na-ekpọkọkwa ụmụnne nwaanyị na ndị aghọtara ihe ụwa na-akọ sifafa gbado aka n'isi fa. Ụdị ife a kịta ị na-afụ na vidio ma ịkpagharịchara na China igosila anyị ebe ịnọ with other reverends ka unu host o crusade at least reverend bịa China. Ama m na ije fụ some reverend na China ijere ebe a gosi anyị si anyị oke na a na-emekwa spiritual work here, na a na-achụ ndị mmadụ ajọ mmụọ ebe a. Igosila anyị ihe a niile. Agwa m nso that na ndị Igbo kwuru okwu si that na onye aghụghọ nwụọ na onye aghụghọ ga-enye. Gwakwu na ebe a so that na ebe religion na-awa asị strong wee ebe ọbụla enwere faith leadership. Because ọ bụ na gọọmenti mụ na gị na-abụ provide mụ na gị na-abụ basic need of life, o nwere ife ị na-achọ n'ụlọ ekpere, o nwere ife ị ya apụta n'abalị mụrụ anya chinye aka gị enu asị gị chere ihu na ezinụlọ gị, setịpụ aka na ezinụlọ gị na o ji wee bụrụ ife nwa ancestors gị nwa metere bụ ife n'ahịa gị. Mana onye dị ka Reverend Chaluoku abaa na China kịta kpagharịcha na China and China afọ o jebere bụ mmadụ doziri China afọ ọ dị attractive, ekọnọmi ya dị ọfụma, enweghị enwe insecurity issue, o nwere ife the citizen ga na-alak, enwere ọkụ 24 hours electricity, companies juru everywhere for people to work and earn a living. Ọ bụla ebe odo ọ ya abịa ịgụcha akwụkwọ asị na ị na-achọ ọrụ achọ, because ife iji agbagharị kịta na ife ancestors unu meriri ji gị because na ịgụchaghị akwụkwọ na-ebugharị faịlụ ọrụ adịrọ. Onye kpatara mụ na gị na-abụ ji akast na-abanye. Mana onye dịve aka dis Chaluoku ọ batakwago bụ nikwe Mike nwa onye China lụrụ ọzọ kịta anụ ehozikwere unu crusade asịkwa unu chinye aka enu gị mechie anya gị na onye nzọpụta na-abịa na onwe nwere onye nwa ga-fight for you.